Ohaneze ekenekwa m unu abịakwa nka nsi abịa aka mbụkwa dawe Igbo eze ụmụ iyo orimili dollar biko ụmụ Igbo ebe ọ bụla ị nọ wee na-anụ onu m na nkuku mba ụwa niile achọ nke ịmalụ na efe a bụ meeting emelụ yesterday na ana Igbo meeting a ọ ga-emetụta anyị one way or the other so ma mmari nne na ịgelụ ntị anụta ka ala eze dịka eze ọgwọrọ anụmanụ onwe ife nnụta mbịa nkọwala ụmụ Igbo in a simple term ka ị wee ghọta ọfụma ma ịbụ onye mkpụrụ isi na ngwa ọhafịa mgbogo side anyị ma na asụsụ fa nwekwe ka ọ dị enwere ife oge ekwu ma ghọta ya onye si side ọmụọ anam onwe asụsụ fa ga-asụ ịma ghọta ya so mba niile nye ọkwa na achị n'onu n'onu anyị bụ ndị Igbo onye ọbụla nwee nke ọ na-asụ like ndị Abakeleke anyị chere niile bụ ndị Igbo ya ka o ji ama mma ozi dị aṅa apụta esi n'ọnụ onye na-asụ Central Igbo ka onye ọbụla nwee ike ịghọta ya ọfụma meeting a emeli anya meeting a bido exactly 12 nkechi ofufo ife niile bịalụ meeting a ebe emelụ dị meeting bụ n'Enugu ife niile bịa meeting a gọvanọs niile na-achị ya n'Igbo bịara ya ndị igwe niile bịara House of Rep members even State House of Assemblies nya ndị Senate ọbụrụ fancha bịa so enwe organizations gbagote na ana Igbo ndị isifa bịa sị Ohaneze nọkwue owebe na anọ meeting na ndị dibịa ịtọ bịalụ mana onwere pastọ bịara ya owebe na oge ebido meeting onye na-anchor nya meeting American based obi America mana onye Anambra State nyanwa ka edebelu ka ọ head ya the meeting owebe na oge meeting na-abido ọ nwere ndị akpọtasị Fabia Femi onwe fa introduce after ka nwoke ahụ ifo ji wee mepee bụ na ana Igbo niile na-ele ọkụ na-achọlụ ka ana Igbo jụọ oyi na anya afọ na ekọnọmi ndị Igbo na ọ daligo etu o si kwesị iligo na ndị mmadụ na-ata afụfụ so ka ndị na-achị achị take a note na ife niile a na-abịa ka achọ solution mana ife niile a ga-ekwu ebe a na ọ ga-aka mma na onye ọbụla na-ekwu ya with sincerity of his heart ka a na-ekwu okwu a ife dị ebe mkpa njichọ ka mgba ama bụ na ndị ESN nya nke IPOB fa abịalụ fa pateki na nya meeting because a na-ekwu kedu ife a ga-eme ka ana Igbo jụọ oyi appointi aka na Anambra State ife gbasalụ sit at home ka o si wee bụ ife na-enye nsogbu na ndị asị na a ga-emechi shop na-emechi shop kakwuo ndị a ga-ejekwu na nkefa and so many things ekwu na ya bụ ife kedu ife a ga-eme ka enweta permanent solution ekwubeli akpa afa Nnamdi Kanu ebe anwa okwuo na ebe ọ bụ na-emesi send anya nga na-adị ekwuzi okwu na ojelu nga na ife a na-ekwuzi okwu ife a ga-eme ka Nnamdi Kanu pụta so ọ bụ na okwu a bụ ife tebụl na that place ndị ga-emetụtali ya aka bụ ndị dị mkpa ndị gbasara ọ bụ na ọ ka akọba ogologo akụkọ ị ga-alarụ ụla aga m ebido na mmadụ dịka Soludo bụ gọvanọ of Anambra State oge akpọgoteli ya nyakwuo okwu ọ bịa kenesi onye ọbụla wee kwuo na ife ya nwa bịalụ bụ for dị mma ndị Anambra State na ndị Igbo niile na etu Anambra State nọ na ọ dị mma na Igbo niile dị mma maka na every part of Igbo land nọ n'Ọnịcha nọ na Anambra State na-eme business ụfọdụ bụsị landlords and so on and so forth so nọ maka ọdịmma ndị Igbo ka ọ na-achọ okwukwe many things concerning development na ụzọ ọ na-alụgasị na ife dị aṅa na ife dị aṅa o kwusiri akụọla ya aka ọdọ naanị wee bụ na onye pụtakwa okwuo a na-akụ aka onye ESN onye isi ndị ESN wee kunie maka ịbịa enye gị podium ịnọlụ ọ bụrụ na onwe ị chọrọ ịkpọgote ka ị jụọ onye ajụjụ a ga-arapụ gị kpọgote onye a jụọ onye ajụjụ ife njichọ ka m kwuo nke gbasara ESN bụ ka onye ọbụla ghọta ya bikos na ka o si wee dị bụ na ile anya ị ga-ama na insecurity dị n'ala Igbo mezie anya onye ọbụla enejezi ebe ọ na-ekwesịrị iji onye ọbụla dizie much concerned so now oge onye isi ndị ESN pụta kenesia ndị mmadụ
okwu na ya kwụsị okwu a na onwe ofu onye dị mkpa nya ga-akpọpụta onye ọbụla na-ege ntị o wee kwuo wee sị na ya bụ ESN na ife ọ bịalụ bụ maka ọdịmma ndị Igbo na onwere ife a ga-agwụ ya ga-ekwe nwee nke a ga-agwụ ya mana ekwete na asị ya ka udo dị na ya kwetere na udo ga-adị mana ọ bụrụ na asị ya nya jebe aka ihe na asị na ọrụ gbachite nkịtị ka mmadụ na-akpanye eze n'ọnụ ya ama eme ya ọzọ dịka ibe bụ si chetakwa na ife a na-eme bụ ife mmụọ asị ya na nsogbu adịrọ o wee kwuo wee sị na ife niile na-ewe fanwa bụ ESN metụtara aka n'ọnwụ na ogbugbu egburu ndị Igbo na 1967 jee ruo 1970 na ọtụtụ n'ime fe a na-afụ today bụ ancestors nala ana tigatala ụwa na ọtụtụ n'ime fe bụ agụụ mmiri Igbo ufa na-achị ife ọchị mefe ife akaje ndị agụụ mmiri Igbo bụ ebe mmadụ na-ayọ biko sinye ya mmiri ka ọ ṅụa na-atọ ọnụ ya kpọọ ya nya mmiri chi anya ọchị ọnwụ gbulie na ọtụtụ bụ ndị agụụ gugbu fanwụọ na akwachi ọkọ na 1967-1970 na ọkwachi ọkọ gburu ha ọtụtụ n'ime ha bụ ndị nọ were anya fa abụọ na-egbuo nnefa gbuo nnafa nọlụ n'iru fa taa nwanne fa nwaanyị nọlụ n'iru fa netuo mama afọ ọchụ n'ike nọọ ife akaje niile emefa bụ ife a na-afụ taa na fa mesịkwa na chigetakwa ụwa welekwa anya fa na-afụkwa mkpagbu na mmegbu wee na-echetalụfa ife emelụfa mgbe a na mmụọ na-ekwu okwu a na ya kwụsị n'ọkwanụ ife mmụọ ka a na-eme oge ọ na-ekwu okwu a onye isi na ankọditin wee sị ya chem kpọọ ndị dibịa na ebe a dị ịtọ o wee sị ndị dibịa na fa jukene kedu mmụọ na-ekwu okwu a na ife abịalụ bụ ka udochia ndị dibịa wee chịrị ugili wee wụọ naanị ọ bụrụ na mmadụ ife bụ ugili ya bụ afa na-agba agba wee jụba kedu mmụọ na-ekwu okwu a mmụọ a wee sị nọọ ya bụ mmụọ nwaanyị nọọ mmụọ nwaanyị na-ekwu okwu na-emejọka ya na ọnwụ bakwutere ya n'ike napụ ya ụmụ ya n'ike ife emere ya na ọ na-ewute ya wee gụbazi ya many things ọ na-agụsa mana ife ndị dibịa nwere ka esi ekwu ya ewosi onu afa nwere ife a na-asụsị like asịghị ọkalete ọgaluluhu ka aka ofu wee dị ịgbago ụmụ asụsụ a ịma ghọta ya fa na-asụ ya o nwere ebe mmadebe nwee nke ma amadebe ya ka nji na-akọwala ife a so oge fa bịa jụba ajụjụ sịa onye a na-ankọ dị meeting wee sị onye isi ndị ESN na ya gaa n'iru ya kwubu ife ọ na-ekwu o wee sị mba na onwe onye ọchị ikpogote o wee pụọ wee gbada wee jee kpogote wọmma the man gbagote o wee sị the man ya adreesị ya ndị mmadụ nwoke akpọ afịa wee sị na ife a chọrọ ikwu bụ na o nwere ndị nọ ebe a bụ ndị sabotua na fa bụ sabotua na ọ bụrụ na by choice na fa chọ ka na sabotage ife ndị Igbo na-eme na ọ bụrụ na fa na-ala ego wee na-eme ya bụ ife kama na ife dị fa n'ọbala anyị ọbụla na-enye ya ka aghọta ife ọ na-eme inu maka na okwu a bụ sabo onye na nsogbu n'ala Igbo akpọ gị sabo wee na-ajụ ya kedu ife ị na-akọwa osisi na-anya ebe a niile onye ọbụla na ibi anya onye wetakwa anya ọkịka dibia onye weta anya ọkịka dibia ndị nọ na that hall nya ndị injinia fa agbanye ọkụ ebe niile na-acha white ka onye ọbụla na-afụ iru ibie o wee sị na 1967 na je elu na 1970 na o nwere ụmụ agbọghọbịa eduru n'ala Igbo ndị ugwu bịa gbuo ndị Igbo ndị abụọ ọgụ wee bịa na be anyị
no wonu ma bo bia ifa dulu we na nya asi ifa dota na ya dulu fana lu ebe atu ofi ime ụfọdụ ụmụrụ nwa ndị befe ajụrụ ajụ nke bụ obere na nsị kpọpụ na ọda anụ ebesi dulu ụmụazị anata na ụmụazị niile ahụ eju natacha mgbe a ndị atụtachala imefa n'ugwu na fe mix na up with ndị nọ ebe a kịta na fa bụzi ndị na some of them bụsị ndị na-achị achị taa ụfọdụ bụ ndị na-ala ego kwe ka ewebata ndị na-akpọ isi ala taa ụfọdụ bụ ndị dị eri echichi ndị a na-akpọ isi ala na-akpọfa ala ha ji ụfọdụ n'ime fa na-abụ ife mee n'ugwu Awụsa feje ebe a donate millions mana befa dị donate ife ọbụla o wee na-agwa gị n'ọbara n'ife ọbụla na-eme n'ụwa na osi n'ọbara aga nọ na-amasị fa ọbara nna fa anị ndị mgbago oni nọ ya ka fa na na-enwe ebe ife a na-akpọ attraction and affection to ndị befa obi fa adịrọ ji ya ibe ndị na fa na-asị na fa bụ ndị Igbo na fa ma na ndị tụrụ ime fa bụ ndị ugwu so na ọ na-adịlịva izi ịpas information nye ndị ele na fa na-afụtakwa onwe fa as ụmụ di anị ndị afa mụnwa di ya na fa ncha bụ ofu so na fa bụ most of ndị na-asabotaji ife a na-eme na ebe fa karịrị bụ n'ọchịchị oge ọ na-ekwu ife a onye ọbụla ebe niile daa jụụ onye na-ekwu ibi anya mgbe okwu na onwe ndị na-achị achị jeje nala echichi n'ugwu Awụsa ụfọdụ nabata ndị mosque ndị a na-achị achị dịka fọm onwe fa wee sịa nwayọọ na-esi anya iyotago ma ndị nwere ike ịpụta na TV na-ebe akwa agbanyeghị ịgbago nna so oge ọ na-ekwu ife a ọ bụ moment of reflection onye ọbụla jụọ onwe ya ajụjụ ebee ka isi okwubu ife a kwụsie ndị dibịa anyị bidokwa afafa kedu ife a ga-eme ka udo dị mmụọ ndị nwaanyị wee na-ekwu wee sị na anya taa na be mmụọ na meeting na ife ọbụla emelụ in 5 years 10 years na be mmadụ na-eme ya na mmụọ under 1 second so na anya iji afụ na anya mmụọ ji afụ abụrụ ofu na ọ bụrụ na achọ ka e nwee udo ka Igbo nachighata etufa dị mbụ nke mbụ bụ ụmụ nwaanyị Igbo be anyị anụpụzi na di ụmụ nwoke anyị ejezi na-ekonukọta ọbara dị iche iche na-agagbuke ya ebe a ụmụ nwaanyị anyị kpichie ọkpa ụmụ nwoke nwere ụba nwaanyị be anyị na nkụ dị na mba na-eghelu mba nri na nwaanyị be anyị nwere atụ na nwaanyị be anyị bụ nwaanyị nwere ifele nwaanyị be anyị bụ nwaanyị azụrụ azụ ọtụtụ na-emezi nzuzu taa nọ ndị atụtala imefa na mgbago na nwaanyị Igbo na-enwe ifele n'iru mana ndị kịta adịghị enwezi ifele na ọ bụrụ na ebido kịta na aga correct nwe ya onye chi ime ife oche echiche ugbo Igbo a na onye Igbo ahụ egbugbu mmadụ mbụ onye Igbo adịghị ezu nwanne ori ya kpatara na ịbịa n'ala Igbo mbụ na adịghị enwe fence mmadụ na-ejebe nwanne eje gụrụ ọkụ mmadụ na-ejebe ikwu na ibi ya emekọ ife arụ nwanne na-agba ogwu na mmadụ ada anọkọta nnọọ di na nwanne ya mana taa na ihe dị iche iche na-emezi maka ihi na-enweghị n'ọbara ngwa na-ebido kịta wee correct bịa na ala Igbo ga-adị mma nna mitin a emegide mitin esi na-eku mana ọsụsọ na-esu ọma so a na-ekwusi okwu na-ekwu okwu wee rue na tọn mmụnwa asa eze ụmụ iyo nwanne ifugodo atambu wee bịa mitin ifu atambu wee bịa mitin ofu okpokpo high chief bịalụ mitin wee kunie wee kene befa wee kenesịa wee sịfa na ọ na-agba amụọ nwoke ya bụrụ nwoke n'ebe okwu m ga-ebido asị onye Anambra steeti gọvanọ anyị n'ọsọ mkpụrụ ajụ n'ọnụ ka m chọrọ eju ya akpọpụta gọvanọ anyị nne ya anya tuo onye afa nwa Mgbafọ nsị ya me and you is a big flex you and me is a big flex tupu eze ụmụ ihe ọmụ wee tupu ya afa anyị nọzi ebe anyị nọ na-etu onwe anyị afa onye isi na ankọs sichalụ apịa bọtịn ụmụ agbọghọbịa eseletị faịlụ 15 faịlụcha sket isi agụ mana ịgbagoro ụdị ebe aba na-eji eme achebi isi ụmụazị mmasị ya mma ụmụazị si ona ime otu ya na-esi eji tre buru mmanya ma ije na nnukwu họtel etu ụmụazị align up buru mmanya bịa a na-aga ndị mmadụ na-ewelụsị nkefa na-ewelụ nkefa elu enyekwa m nke m nwa achịrị wụda aga nna dị nkwụ gbagote
na iwe aki na-eli aki wee sị gọvanọ na onwe ife nche eju ya nọ si 4 years chia nke ize akwado okwu ya jebe nke ịbụọ na-achọrọ m eju ya nkwa niile ọ kwelu ndị Anambra bifo ọbanye o mezughị ya ka ọ ka ya ọ sị m na gọọmenti ya na-agba mbọ na ife a na-eme bụ ma development ebe a na ndị otie si a na ọ bụrụ ife nna-ajụ bụ ife ikwe na nkwa imere ya na first 4 years ọ sị na ọ bụrụ ife niile adachiri aka na m si ya na ọ ka icheta na ịgwara anyị Dubai Taiwan na anyị ka na-ene anya ka anyị fụ Dubai na anyị ekwu okwu Taiwan enyego anyị ya ebe niile ada ajụ ọchị ọ nwere ife ji wee like nwa Mgbafọ ihe ekpo onwe ya n'ọkpa ife na-abịa ọ makwa ife ya ya ka o ji bụ prọfesọ wee sịkwa na ajọ ọzọ nwere bụ na ọ bụrụ na nwa mbụ ejere ije ma nke ebu ọ ga-agba ọsọ ọsị mba nsị anọ ka anyị na-aghọta first 4 years anyị na second ten anyị elu oshiga adịva so nna ajụ ya ajụjụ jụsi anyị ife njụrụ ya nya nwekwelu nkwa na a ga-eboost economy si ya na ibe a ga na-eboost economy kịta bụ n'isi youth nọ n'isi youth ka a ga-ebuild future of Anambra nna ukwu Soludo oge ọbịa kenecha kwuchakwa kwe nkwa niile ọkwa ekwe anyị si oke na ọdịmma wee baizie n'okwu Nnamdi Kanu ka nna aghọta oge abalị n'okwu Nnamdi Kanu anya ọbụla na-ekwu kedu ife a ga-eme ka ọ pụta ka anyị Igbo dị mma onye sinetọ Abara Ibe bụ onye kwusi na ọdịgo ka ọ ga-adị so na ife a need political solution na ndị matalụ na ana Igbo kwesịrị ka apụta ka ejebe okwu ya maka na anụ ofu onye Igbo ụkpa anara Igbo niile ụkpa n'agbanyeghị ka o si wee dị na-aga agbaba mbọ n'ife mere ime emego nọ na-abụ anatasi ufu ọkụ ewejugba ọkụ kedu ibe mmanya gbuli ya wee jebe ebe ufu dị a na-enekwa anya so akpabadị tin many voices a na-eje oke na a ga-eme ya ndị dibịa a na-ekwukwe na ibe a na-ekwu na ya bụ nwa amadi na-ebe akwa ebe ọ nọ ma ihe ọ na-azọ ọ bụ ka azọchata ihe ndị Igbo ebe ọ bụ na na-emegbu ndị Igbo emegbu maka mmụọ ọnwụ a na-ekwukwu na-emekarị ọnya na rue taa na ụmụ ya na-ebe akwa na agụụ na-anatukwa ụmụ ya na-ebe akwa everyday na ihe ike na-eme na si na ihe na-eme ụmụ ya nọ na mmekpa arụ so a nọ na-ekwuzi ụmụ ife a ga-eme ka udo dị a na-ekwe nkwa na anyị ejebe okwu Nnamdi Kanu anyị na-ekwusi na fajebe na ọ dị mkpa na ọma mmarị nne na o nwere nwa bụ na ịmụta nwa mgbe ụfọdụ o nwere ka ọ ga-esi wee na-eme ị na-ajụ ka ife na-eme o wee bụrụ na oge a na-ekwu okwu a o nwere onye dere akwụkwọ mgbe iwe ọ dị n'akwụkwọ a bụ jụọ Obinna nwa m amụrụ m nlọ ka ọ nọ o wee gbaa m ọkpa m wee bilite mepee anya m ọ bụkwa na gise m nlọ ka m nwazi n'alụ nlọ etetego m na-akọlụ m ebe abịbe m fụ na nlọ wee sị ka njụ ọgụ ụdị ife ije nje na nlọ asị gị kọwa Kenya kedu ebe ya akọwa jee na comment section tinyela anyị amụrụ m ọ bụ nlọ ịba ka ọ bụ ife ga-amanifest ọ na-abụ ome n'Israel eteki ya serious na ọba Isaiah kwuru na Jeremiah kwuru ebe a niile bụ vision ma nke ha lọta na nlọ nke m abụ ihe eteki ya serious n'owu Igbo ka mbụ ọ bụrụ na gọvanọs niile nọ n'ala Igbo na all the elected members nya bụ ndị na-achị anyị achị ma ndị igwe na ọ bụrụ na agbakọ aka gwa onwe ha eziokwu na ife ga-eme ọ bụrụ na nlọ ahụ n'owu Igbo lọ na o mesi bịa na mmezu ọ gwụ na ife mfụ na nlọ ngwa n'ọlụ na ọfụma Igbo eze ụmụ iyo $1 million